na family galo anya kegongere ndi uro onwe ha na ya oburu ni ndi shoni ga ekwe ka ihe ojo me nwanne gi ihu nga na agba ashiri ka emegide nwanne ga gwakwa ya esiokwu ị ga-ataka ịkwara ya ị ga-akakwara ya aka egedi menyi gani menyi ga mere mma egedi menyi ga mere mma
Onye foto mmanya ebewere ti ya si Kenya tọla onye Kenya kọrọ gbala na madika gọba amamu bụ ọnụ ya mgbakwuchie ike ọgwụ amamufu ekwuchie n'ihe Let's do this one together. Why on? Hello. Let me show. No shaking. Yes. I Johra na Nabata, the president of Umkwere Country Club, our amiable president who has transformed the club to a paradise. Our amiable president, Engineer Mike Eze. And all the members of the great club, we have opened this floor, and Engineer Iheanyi Ihetu, who is taking care of the club, Imanoka katiro kawaso no wambele kama na nandeli ajano makulego no wambele kama wambele kama. Thank you. The chairman of the Kindred Unwogu family, home chairman, I am our chairman, I'm home abroad. Chairman,